Igbo ndị ọma, anyị na-aga awọ ugbu a. Lee ụzọ ndị moto si na-aga. Ụzọ adịghị ha mma. Lee na mmiri, ihe ewe ohimiri. Ebe ndị mmadụ si ihe ala na-aga awọ. Now, express dị mma. Enwere more than 4 checkpoints nke ndị amị ma nke ndị ebube agụ. Mana ndị mmadụ anaghị aga asị enwere mines eliri n'ụzọ. Kedu onye hụrụ those mines eliri n'ụzọ? Kedu onye chọpụtara na eliri mines n'ụzọ? Kedu ihe ndị gọọmenti na-eme ma ọ ezie kpọtacha ndị amị ma ndị authorities kwesịrị ileba anya na mines nwa na-eliri n'ụzọ? Mana ihe a ga-eme about it. Igbo bụ Igbo. O teela anyị na-eti mkpu ihe a na-eti mkpu ihe a. Ihe awụkwa eji nwayọọ na-achụsi ndị Igbo n'ụlọ. Agha Biafra edibekwe mana nke a na-alụ kịta awụ in gorilla style. Kedu ka ndị amị ga-eji na checking point gbachi nkịtị? Ndị mmadụ enweghị ike ịgafe n'iro. Biko eji m ohere a na-akpọ Imo Light ka ha kpọọ ọgwụ ụzọ dị mma, ka ha gwa anyị ihe o ji Imo steeti mee. Ọ bụ na ọgwụ ụzọ dị mma si n'aka ya dị ọcha, ya bịa meghepụ ụzọ isi ọlụ gaa awọ na isi ihe ala gaa awọ. Ọ bụrụ na ọsọ aka ya dị ọcha n'ihe na-eme n'Imo steeti. Ihe awụ patri na ripọt anyị na bọmbụ gbara n'awọ. Now, ihe ha na-emezi ugbu a na-awụ ọhịa already ha aga doo bọmbụ n'ụzọ ahụ nọchie. Ihe a na-eche kịta na-awụ ewere aghụghọ megide ihe a megide a gara na-ekwu okwu ya ha mechie eke ọba ha eze move to another village. So ha enwede efe akọnkagota ọchịchị enwede efe ịbịa asa na aga agba. They systematically federal government are planned to go ha already. Plant ebube agụ n'Imo, plant ndị amị. So ewere nwayọ na-achụ ndị mmadụ. Now, anyị bịa to show you na ndị ama ihe ha na-eme. Mgbe anyị bịa mechaa ihe anyị na-eme report chapụ n'Owere, I was very upset. Nkwa sọm ndị media mma n'Owere na-ajị ha ele otu ihe a si wee mee. No, mgbe ọ dị ka enwe nye ha tip na mbịa Owere na mbịa Imo steeti, ha kpọọ m ka ha grant m interview. Nsị ha na ụdị aṅa ka ọ ga-esi awụ m gaa grant on interview gwụọ na ihe m gatara nọ eke ụba ha eze ihe mere n'Imo steeti ebe ụnụ nọ. Gịnị nwụzi ọrụ ụnụ? They are using you media people to suppress us. Even on our ndị Igbo unu chet na nsogbu a nọrọ ndị Igbo wụ onye ka ọ nọrọ mba wa na ha chete m aga grant anything. Ime ihe ndị agwa m that their hands are tied. That so ihe ha nwere ike report n'ala Igbo police report no ọ dị ka one or edewere ya na ọta ihe a mere ugbu a ha ga-echere ihe ọbụla police kwuru na ọ ya mere ya ka ha ga-report. And of course na ha enweghị ike ịpụ ugbu a na esi ihe mere n'ebe a ga share foto like mgbe ndị a mgbe m mechara ka m gaa hụ ndị nọ n'ụlọ ọgwụ ụjọ na-atụ ha enwe onye chọrọ ịkpọ m aga n'ụlọ ọgwụ. Ihe media na-eme ọwụ na ihe dịka na Lagos oge na-ekwu everywhere they will be follow up. Ndị ahụ agbagburu a ga-aga n'ụlọ ha nga a na-eme diberial ji ya a ga-eji foto ha enwede onye hụrụ picture ndị agha gbagburu, enwede onye hụrụ nga a na-eli ha, enwede onye hụrụ nga ha chi ndị nọ n'ụlọ ọgwụ, enwede onye hụrụ nga enwede onye ma aha ha nothing. So it is easy ịsị na all fake news. So iwe m na-abra ndị media na mba ha were na-agwa m that their hands are tied. So the Imo state government ọ bụrụ na ọ washi na ị na-suppress media, please allow them to report ihe na-eme n'Imo steeti. Ọ na-enye aka ka mara nke na-eme eme mana otu esi enye aka. Ndị ihe m ji kweta na ihe ha kwuru mmadụ dịka nọ nso nkwa na-ereport ihe a over time. Anyị ama n'ugbo n'ụlọ eburu nwa amadi a ya nọ na nga. Ndị ihe na-eme n'ala Igbo bụ onye ejide onye ọbụla gba nkịtị na-aga about their business. Na ka m gwuo na ihe mere n'owu na defeat gwa anyị through divide and rule. Adị ekwuzi nke ahụ ekwu emerigo anyị through divide and rule. Ihe m chọpụtazi a na-eme mgbe na wụ divide and kill. Onye nọ na-egburu n'ebe ya agawa because mgbe m na-agwa nwaanyị asị ọkwanụ gị inye na interview ọkwanụ gị ka a gbagburu ya na court anọ na court. So Igbo bụ Igbo onye ọbụla n'ebe ọ nọ na a na-alụ civil war na East now. Ọ na-awanye nwa bụ ndị Igbo ndị na-ama ha na-alụ civil war, but enwere civil war. The federal government aka ha nọ na ya. Igbo ga-enụ ntị enwe ihe dị ka IPOB. Anyị ahụ na report ha dere ugbu a na IPOB ga-alie bomb. Na anyị adịgo tired of IPOB mere nke IPOB emeghị nke ọzọ. IPOB ekwuola na ọwụwa ha ihe ha ji wee wụọ security operatives wụ na according to them before ndị abịa anyị enweghị nsogbu n'ala Igbo ha abịa nsogbu usubra
Henye unani excuse with type up. Find the criminals. Mind you, federal Abacha saying any insurgents that lasted for more than 24 hours, government has a hand in it. Ayom na yoki wonyo blan ebo no ti ono wona ebo wona ndi na emi ha carry ala federal government na state government because ha popra yin dami popra anyi ndi ebo bago ka obodo obuna ota awo memma no gba na ha recruit adim so na ndi awo memma recruit 500 of their youth we ha n'ụzọ ha ga emenwe apprehend nda ndị osi hitokwa ndị niile ahụ bịa ebe ahụ recruit ndị okwo na Anambra State recruit 500 of their youth tata ha nwere peace na ala Zulu nweti kidnapping so na ndị na-eme ihe were imported so your federal government remove your military onkwunu mana enwere repentant Boko Haram recruit we na army butcher na southeast ndị a na ndị Igbo attack now recruit ha butcher ha na southeast so we want them removed onye ajụra ndị ajụ onwe ya anyị wee n'aka anyị na-esecure onwe anyị Imo steeti nwoke ọnọsikwana ya elota one man ga-ejilite were aka ya gaa na court doctor governorship ma onwe impose on us na-achị wipe out ma akwa na nwa na most of ndị a na-achị achị family ha nọ n'ala Igbo onye mecha ya akpa akpa gakwu ndị bịa ka ọ dị ụmụnne nne ka m ntị ọ bụrụ ntị nka ntị n'ụlọ na ife ada anyị nwaanyị a kwuru ebe a sọsọ ihe m na-ekwudebe bụ ọzọ kịta na-abụ na ịya anụ na eme na ya apụlụ na ya ịma kedu afịa bụ nso nkwa a na-akpụ ya stadium ebube Joseph kịta amarọ na-alapụ gị ya so all situation anyị nọ na Nigeria today onye kwuo na-ekwu ife na-eme kedu ife a ga-eme ya ndị na-achị m na ga na-abụ ewere ndị uwe ojii chụgharịba onye ahụ ka akpụrụ ya you understand me mana fa nwee ikpe solve kwa na problem ahụ anyị na-ekwu maka ya ọ bụrụ problem I don't see the reason why mmadụ eji wee sị na ọ bụ gọvanọ na ịbụ a leader a na-akpa anyị ndị na-achị just dey less concerned the thing na I don't really tire for all these people na-agwa the truth I don't really tire because ọ ya bụ ikuzi like this asị gị that na o nwere onye na-ezi gị all this kind thing just ọ bụzisi ekwuzine na ihe na-eme ọ na ife ahụ dị eme ịghọtago like this is our sister kwuru ebe a na ọ bụ ka ala polisi security ka obodo ọbụla recruit their youth security ga-ala anali you and I know mana ndị na-achị anyị ama nkwe because o nwere ife na-benefit na ihe na-agba na-eme na be anyị the only issue ihe ga-solve this insecurity na Nigeria today bụ local police o community ọbụla echegbu onwe fa they feel this kidnapping because ka onye dị IBM ụkwụ ọbụla na-aga walawala onye anya na-aga walawala na afịa na village gị tubu ịma ndị na-emegheri na ịma ndị na-ezu olili ya ụmụnna gị ndị a dịrọ mma because ndị Igbo si na amụ mmụ eme ụmụnna onye ọ na-ama onye mụrụ onye ilu ya ịghọtago ama ka esi wee bido ka onye dị IBM mana ndị na-achị na gị na-aba anya ekwe wepụta social media because na ife na-eme fa na benefit one way or the other ya na ọ bụgodoro ego security vote ka ọ ha m n'ọfụ ọ video hapụ ite aka ma help share this video ka a na-create need awareness ka onye ọ na-akebekwana nkwụcha na ọnya bụ ife anyị na-ekwu ka emesịa